ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, oziọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, oziọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa jaja, ndị okenye ga-adị fọnta mba gị, ndị ochie ga-adị fọnta mba gị. Fọdụsị kara aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ, ebekwa chọọchị fa, obodo ụka bịakwa. Mmanụ Ugochi tubelu ekweghị ekwe, Eze-Ana si n'ọma mbe, ọdịnala amanwụ, ọma nkwụchacha. Oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi, Chukwu abịama gbaa gị ume, ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, oziọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, oziọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala ya dị gaba n'ihu. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, abịakwa m n'oge awa nke eziokwu. Ebe ọbụla ị nọ all over the globe, ebe ọbụla ị nọ wee na-anụ olu m, asị m ụtụtụ ọma nọ, asị m na tata ụbọchị afọ ya fọtara anyị ihe ọma. Eji m n'aka na ebe ọbụla ị nọ all over the globe na ị na-anụ olu m n'oge awa, ọ bụrụ na ị dị anụ olu m, ime ka m malụ. Yes, ụbọchị tata anyị ji nnukwu ihe nkụzi gbara ọkpụrụkpụ wee bịa. Ya bụ gee ntị ma gee ntị nke ọma, ọma eto ogologo nnukwu, mana anyị aga straight to the point. I can tell you what you will learn today will change your life for good. Maka ndị ọ bụ tata bụ izi ha na-afụ m, afọ m bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi ma lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Echiri m ọzọ Eze-Ana. Then nke ọzọ ya ama bụ, abụ m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ more you should know about Agwu. Ọtụtụ ndị mmadụ aghọtara ihe Agwu bụ. Ụfọdụ bụ na ha aghọtara ihe Agwu bụ nke ọma. Gee ntị ma gee ntị nke ọma ka ịghọta ihe Agwu pụtara. Yes. Ụfọdụ bụ na ha aghọtara ihe Agwu pụtara ma pụta nke ọma. Gee ntị ka nkọwalụ gị ya. Yes, eji m n'aka na ị na-anụ ihe m na-ekwu n'ụtụtụ a. Yes. So ihe m na-akọwa bụ, mana bifo anyị gaa n'iru na ya bụ ihe, ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa April ga-ebido April 6th, last year for 14 days. Maka ndị ọ bụ taa bụ izi ha na-anụ maka ya. Ọ aja anyị na-achụ kwa ụbọchị bido na 6th, a ga-achụ ya for 14 good days.
aja nna aga na ime tempụl gaa chụọ aja kwubikwazi okwu n'isi ndị niile sonyere anyị na ọnwa ọbụla. Nke bụ eziokwu bụ na ike dị n'okwu ọnụ. Esigo na aja bunye ọtụtụ ndị mmadụ elu. Ụbọchị anyị na-ebido anyị na-achụ aja dị iche iche, chụkwazi aja ihe mme. Ụbọchị anyị na-emechikwazi ihe na-abụ 19th, anyị ga-achụ aja dị iche iche, gbuo ma eburu wee mee saraka, ndị mmadụ erikwazie ma nwụọ. Ị nwekwara ike isonyere anyị na aja a ebe ọ bụla ị nọ under the globe. Distance abụrụ ebara ya n'ọrụ mmụọ ọbụla anyị na-ahụ na temple maọbụ afọ anyị na-agba ya. Den ọ bụ ndị na-esonye bụ na ya marago ka esi eme, mana maka gị gbaba onye ọfụ, ihe ị ga-eme wee chaachị m na WhatsApp, ị drọpụrụ m ya 3 prayer request, then mee donation token to the account number. Ị chaachị m na WhatsApp ka m gwazie gị other details I need from you ka enwe ike book oge. My WhatsApp number bụ 08057837672. I repeat, 08057837672. Aja ọ na-abụ anyị tụtanya bụ ego, anyị werie chụọ aja dị iche iche, mekwazie saraka n'ụdị dị iche iche. Ịghọtara ya? Mgbe ihe ọnụ na-eri ma nke eji enye arms to less privilege. It will interest you to know that ọnwa ọbụla anyị na-enyere ndị mmadụ aka dị iche iche, mana dịka isi ndị ma m adị m esho ihe ọrụ na social media, ọ dụrọ necessary. Yes, ndị anyị na-esho bụ aja ndị anyị chụrụ achụ, mana ọ bụ sọsọ ndị sonye na anya bụ aja ka anyị na-esho, anyị egosidebe ya na dia WhatsApp. Onye ka WhatsApp nọmba gị ji dị mkpa, mana onye ọzọ no, ihe ọlụ anyị adịghị na social media maka na ọ dụrọ necessary. Yes, isi anyị danye isonye na aja bụrụ ifuru Ugochi tụwara na temple ebe anyị na-achụ aja, ma ọ bụ na ịbịa na temple, mana ọ bụrụ na ọ ka anyị si ihe ọlụ anyị na social media, ọ dụrọ necessary. Ị na-aghọta? Then nke ọzọ bụ na ụbọchị Monday and Thursdays bụ ụbọchị anyị ji ekwupi okwu na temple, maka na ike dị n'okwu ọnụ, ndị nọ n'oru na ndị nọ n'Igbo. Anyị na-ekwubi okwu n'isi ndị children of the temple and n'isi ndị friends of the temple. Here akwazi our friends and fans all over the globe. Ka bụ ihe kwesịrị ịma. Then ọkwa nke ikpeazụ dịzi mkpa bụ akpọgo my phone number 08057837672. Ọkwa nke ọzọ dịzi mkpa bụ dịka m si kọwara gị na nkụzi yesterday, that my mission is to help people live better life. Achọrọ m ịwụ of great help to less privilege, ndị niile asị na ha nwere talent, mana ihe bụ nsogbu ha bụ na ha fọrọ a platform ma ọ bụ onye ga-enyere ha aka ka ha wee nwee ike bịa na limelight. Yes, ụdị ndị dị etu a anyị na-ebi udu movie village na oraifite. Yes, ebe anyị ga-anọ wee na-etren ndị mmadụ nwere onyinye art film na ụdị dị iche iche, mana film industry too large. So mụ onwe m personally, I'm a member of AMPRAC, that is Association of Movie Practitioners. Yes, I employed other experts, both my movie production manager and the rest of them. You understand? We are all registered. I employ capable people, the editors, the DOPs, and the rest of them, the costumiers and the rest of them. Ndị ọbụrụ ha ga-abụ if they are trained on DOFU. Yes. So the thing about na ọ bụrụ na ị nwere talent, naturally, we want to grow new faces. Yes. Ọ bụrụ na ị nwere passion for it, we train you. And bido tinyebe gị na our movies anyị nwere, anyị line movies. Like today, I get this another script. Echefuna na m gwara gị na from 31st to 4th, I nwere movie I ga-shoot kwa oraifite. You know that? Yes. Then I want other ones. So I can shoot on this Thursday. Yes, for the upcoming ones. So I want interested. The chat time na WhatsApp 08057837672. I want audition today. Then I want Thursday or Sunday. Those are my off days. I need use here. Afuna than they I'm employed, and my PAs that take care of the matter. Or a little way of helping them with onye or the kinyere haka.
Yes. So by this coming week now, our intention this weekend on there now, before weekend, I build the movie village. The buy got some huts and the other things for the movie. So over there. Then ka anyị gaba n'ihu n'isiokwu anyị ji bịa. Gịnị bụ agwụ? Ọ bụrụ na ị na-eso m, ị nwere ike ije na ma nkụzigo na YouTube gbasara agwụ. Kọwalụ gị na enwere agwụ dị iche iche. Enwere agwụ nka na ụzụ. Enwere agwụ mgbọrọgwụ na mkpa ahịhịa. Enwere agwụ dị iche iche, agwụ mmiri, agwụ enu a na agwụ ọhịa. Ụdị agwụ dị iche iche dị. Ịghọtara ya? Akụwago m ya. So ọ bụrụ na taa bụ nkuzi na nkụzi m, echefuru ije wọchị ebe m kụziri ngo many places kụziri gbasara agwụ na ụdị agwụ dị iche iche. Mana ihe anyị chọrọ ịkụzi taata ụmụ anyị wee na-akọwalụ gịnị bụ agwụ. Agwụ bụ spirit not behind every man's gift. Anyị wee kwuo na onyinye amara ọbụla mmadụ nwere n'ụwa nwere spirit bakịrị ya. Ọ da spirit ahụ ka a na-akpọ agwụ n'ala Igbo. Ndị bụ spirit ahụ nwere oke na nwunye. Ọnya kpatara na a na-alụrụ gị agwụ, a na-akpọ ndị oke agwụ kpọọ ndị inyom agwụ. Ịghọtara ya? Agwụ dị iche iche, a ga-akpọ agwụ si n'ikwu nne nne, kpọọ agwụ si n'ikwu nna nna, ka agwụ wee zuo oke, maka na ihe na-esi na nke onye akarịa. Ịghọtara ya? Then nke ọzọkwa anyị na-akọwa bụ na ihe a na-akpọ agwụ bụrụ nnukwu ibu. Akwụkwọ ndị ụka ọbịa kwuo na ancient book say the gift of a man maketh a way for him. If for you to succeed in this world of gross material, is your gift that will uplift you. Na ị chọrọ ịbụ ihe ọbụla ị ga-abụ n'ụwa and ka ị bụrụ ya wee dee ude na ya, ọ agwụ gị. Gift ọbụla ị nwere n'ụwa, ọ gift anwa ga-ebuli gị elu. Gift a ga-eme ka anụ afa gị. Gift a ga-eme ka ịpụta ihe. Gift a ga na-enye gị nri nke ụbọchị. Chukwu nna nke igwe anwa esi n'elu tụdara gị ego, what we call currency, legal tender. Mmụọ amara ihe a na-akpọ legal tender, naira, dollar, pounds, no. Ghọtara ya? In before now, in ancient time, enwere other forms of trading like ego ayọrọ, ego igwe and the rest of them. Ihe niile abụ ụzọ esi eme trade by barter. Ghọtara ya? Enwere trade by barter, enwere many forms ndị nwere ike iwere akwụ bịa afịa. Onye chọrọ azụ ewelu na balance ya, kata balance ya. So enwere, so ihe a na-akpọ ego bụ concept of man. Mmụọ amara ihe a na-akpọ ego. Ịghọtara ya? Mmụọ ama ihe mmụọ ma bụ na that gift ahụ i mere na a ga-esi n'aka ọlụ gị wee gọzie gị. Jee gụọ Leviticus from 16 down. Chukwu okike na-ekwu na agbụrụ ọbụla nke debere iwu ya, ya ga-agọzi ana ha, heal their land, na ana ha mịa ihe ụmị si na ya wee gọzie ha. Mana agbụrụ ọbụla nke nupụrụ isi, na ya ga-akọsụ their land, ihe ana ha ama amịta ihe ọbụla. So God will heal you and bless you with the fruit of your labor. Mee ka aka ọlụ gị mịa ụmị nke ukwuu. Ọ bụrụ ego, God amara ihe a na-akpọ money. Ọ dey use money. All that thing anwa bụ ya talent ka ị ga-monetize. You got ya? And let's say example, na iwe comedian. All that your talent ka ị ga-fix money value to it. Because in our present world now, we need money, right? I don't know where to go. Therefore, that's your gift. Okay, you monetize. Emana, okay, let's example now. Emana, Nande, this movie, those big names. Not gonna say a movie. I went up hundreds of naira. If you know what that means, you understand. I went up in 6 digits. You understand? Went up in 6 digits. Oh, sorry, in 5 digits. Went up in 5 digits. 5 digits move from 100,000 and above. What that or less the upcoming. But the hand I check one again now. All give to far. You understand? They now categorize and put a tag of money value to their what they can offer.
So it's your gift that will give you money. You have intellect. In this world we are now, certificate is what is giving money. So if we can be able to do something like, okay, I get employed an editor. I agree how much I will be paying him for transferring that knowledge to younger ones. Yes, it's his talent that he now put value to. So it's your talent. Now, money have talent. Na mmadụ adịghị enwe ofu talent. Ugwa, o nwere ndị nwere ike inwe like 1, 2, nwee ndị nwee multiple. Ịghọtara ya? So, na ọ bụrụ ihe gbasara agwụ, ọ bụrụ onye ọbụla lụọ agwụ, ọ bụrụ dibịa. Mmadụ nwere ike ịlụcha agwụ, mmeri ihe dị n'agwụ ya, na-eme business. Were succeed in a business ya massively, bụrụ business mogul. Ịghọtara ya? Mmadụ nwere ike ịgba lọya, onye ọka iwu, hazie ihe dị n'agwụ ya kpakọ ọnụ, ọ bụrụ a legend, ọ bụrụ legal luminary. Ịghọtara ya? Ihe ọbụla ị na-eme mana ịchọ ka agwụ kpakọ ọnụ, agwụ na-aghasara gị ihe, ịchịkọta agwụ ọnụ, that does not stop you from engaging yourself from other side hustles. Ama mmadụ ga-atụ ndị ma nkụzi mana nna like ihe ọmụmatụ. Ihe nji ama atụ bụ na ichefuo ihe m kwuru, icheta ihe mmara na-atụ. Onwe onye a na-akpọ na Ancient Book, onwe onye a na-akpọ Saul of Tarsus. Emesịara ndị ụka ọbịa tọghaa ya, onye nwoke ọbịa bụrụ Paul of Tarsus. Ha mesịa mee St. Paul. He was a lawyer. Yes, he was a learned person. In fact, the most learned amongst all the disciples. That's why he wrote so many books. Understand? Letter to Corinthians, letter to Ephesus, letter to Corinthians 1 and 2, Romans, and the rest of them. They're one of the highest writers because he's learned. So you can call him an evangelist. So enwere ndị agwụ ha bụ ndị mgbasa ozi, enwere ndị nwere multiple agwụ. Na ya na alụ dibịa does not stop you from developing other side hustles. Who your gift? Yes. Ọ bụrụ iwu na anyị nwere one gift na ime develop other ones. Yes, o depend on isi kwado. Ọ bụrụ taa ka enwere ndị na-ejere Chukwu na mmadụ ozi, yet other things they are doing. Let me tell you, even in the olden days, ọ na-agbụrụ ndị mmadụ bidoro mebezie gowezie one part of business. They don't pay attention to other ones. All their expenditure, all their whatever, they put all the pressure on whatever they are doing. In other words, adding so much money in whatever they are doing. How will we get cover other expenses? But you have to diversify. Have so many other sources of income. So that's all I ever know. You wouldn't bag in that. Our fathers, then how will other things they are doing? Side business. Even on your Budibia, or you can work a farmer for Budibia, but how about hunters? It was a little one again on a village. A man of fat, na Bible oraifite. Only family ma too well. Very close to my family. Guys, Ngabi Agaba, or may 5 minutes under the house. This family will family in Damoma. It runs from the ages by Jimara. Nwamuti Bia. Han will come in the Nakwama Luta. Family there in our village. I got one on the day to Apollo family in the Nakwama. Notaria. You have a Kwamama Buchi, onye na-Akwamama. When he honor him, Echefuna. No one onye ozi Ezekiel agboro ka ọ bụrụ onye ozi. Ezekiel wee sị na ya ukwu onye na-azụ atụrụ. Na ya bụ a shepherd. Ịghọtara ya? Before akpọọ ya bọọlụ. So o nwebughị ihe ọ na-eme. Ịghọtara ya? Agwụ abụrụ for onye nwere ife ọ na-eme. You need to diversify, have other source of income. Ịghọtara ya? So I can mention many people in the ancient book
na-alụ ọrụ ọgbụgba oku nwee ihe ndị ọzọ ha na-eme. Etu a ka o kwesịrị ịdị. Mmadụ nwekwara ike ịnwe agwụ dozie agwụ ya na-azụrụ onwe ya ahịa. Mmadụ nwere ike idozi agwụ ya na-alụ onwe medical doctor ma ọ na-alụ ihe dị ya mkpa ebe ọ bụ na ọ ga-esi wee affect life. Etu a ka agwụ si alụ ọrụ. Mgbe ọ bụrụ na ị nwere nne ma ọ bụ nna lụgolo 80-70 years, jee jụọ ya na ọ ya ama ihe a nne. Yes, nne m na nna m kọrọ ya bụ akụkọ na mgbe ochie ahụ na-enwe ndị a na-akpọ ndị na-akụ amụma, maka na oge m na-eto bido na nwata abụ m onye na-ala ike ijekwu ndị okenye. Elota m mgbe a na-ejekwa ụka ọbịa, mana ọ na-abụghị every Christmas ejebe m na nke nnukwu nne anyị o chiri Eze-Ana n'oge nke ya. Ịghọtara ya? Mfat onye nwa bụ the last Eze-Ana. Ndị ụka wee rie ndị be anyị fanya na nwaozi ndị na-etekita title tubelu na my tongue wee chikwazie Eze-Ana. Ịghọtara ya? So onye nwa bụ the last Eze-Ana before me, mana ọ nwụrụ years people are not interested before now wee chikwazie Eze-Ana. Ana m ada ejewe na bịa onye nwa bụ onye izi gosiri m ihe a na-akpọ ọfọ for the first time. Mana nke bụ eziokwu na mgbasị anwa njelu ije jụ ya ihe gbasara ọfọ, o wee kosi m ọfọ dị iche iche, kosi m ọfọ alụsị anyị, kosi m ọfọ niile dị iche, hụwalụ many things. Ụbọchị anwa adị m eje na m chọrọ ime ọdịnala, adị m eje as a researcher na mbụsọ mbọ dị n'ala ike ịma ihe. So ihe na-eje mgbe ahụ ka m marụ ihe ọ ya agwagasị m gbasara ọfọ, and ihe ọ gwasịrị m gbasara ọfọ den ejikwa bịa wee preach n'ụka. Eretakwa m in the year 2003, early 2003, travel to India. A friend of mine made me invite an Indian man. He's an engineer working with the central government. He took me to his altar. Gosi m etu okpukpere ha si wee dị. Marakwa na etu anyị si wee nwee Amadioha, nwee udo, nwee ogbugbu, nwee ụlas, etu aka nke ha dị. Mana ha kwetara na Chukwu okike nke pụrụ ime ihe niile akpọrọ gwa m. Mana ha nweziri other entities, other deities, angelo nke Chukwu na-ejere Chukwu na mmadụ ozi. Ịghọtara etu ọ dịkwa n'ala Igbo ka ọ dị. So abụ m from time memory, abụ m somebody na-eme research, chọọ ka mmalụ na-ajụta ajụjụ. That's why I knew all these things. So that family na-agwa wee jụọ ma ịmana wee kọwalụ sị m na ndị a bụ ndị na-akụ amụma, and etu esi akụ amụma mgbe ochie bụ onye a nwere ike bụrụ na onye na-akpụ nka na ụzụ, onye a nwere ike bụrụ onye na-emere onwe one business or the other, onye a nwere ike bụrụ na onye enwere ihe gbasara anya na dibịa, nwere ike bụrụ onye ọrụ ugbo ọnọgodo mmụọ ejekwu ya chezie ya ozi. Enwere ndị kụrụ amụma ndị mmiri, nwee ndị kụrụ amụma ndị mmiri wee orie, nwee ndị kụrụ amụma anyanwụ na eze enu, nwee ndị kụrụ amụma ndị ikuku wụ salamanda wafọ, nwee ndị kụrụ amụma ọdịnala ndị a na-akpọrọ ọrụ nkwọ. Etu a ka ọ dị. So onye ahụ bịa ịkụ ha ma ọ bụrụ ndị na-akụ amụma arụsị, ọbịa ọgwa gị etu esi eme mgbe nwere ike ọ bụrụ onye na onye ụmụnna, mana ọnụ gara ụdị onye oraifite, nwere ike ọnụga dị n'ọzọ ụbụrụ ma ọnụga dị na Nnewi. O nwere ike ịnọ na be di ya nwa ozi abịa. O nwere ike ọ bụrụ na onye na-akụ amụma arụsị ejegwu ya ụlasị jegwu ya si ya jebe na-ajebe na oraifite be nna ya na o jebe na o nwere onye a na-akpọ Ifeanyị Udekwe. Example ka nna ama o jebe na nke Ifeanyị Udekwe, ya bụ Ifeanyị Udekwe ya wepụ aka enwe n'ofe bifo ọ gha aka mmadụ. Ihe ọ na-azọ abụrụ nke ya wepụ aka na ya maka ibe anya ma ọ bụ ya mee ihe na-etu a, ma ọ bụ ozu akwara akwa na be nna ya, nwaanyị bịara iji edi emewu si ji emedu ihe dị na ya maka ibe anya mmụọ ozicha ya ozi a, ọ sị ya na ya nyekwara ya ụbọchị dị otu a, na ya nyere ya, nwere ike sị na ya nyere ya ọnwa 3, ma ọ sị na ya nyere ya izu na asaa. Ịma ihe bụ izu na asaa? Izu na asaa 4 days wee ofe izu, 4 days ya bụ 4 days into 7. Yes, onye ya isi na ọ bụrụ na o nyere ihe ọ bụla ọ fụrụ ya megide ya were isi eburu. O mechaji etu anwa ozi mmụọ ozicha ya ozi ifia osibe die na be nna o ruo ebe ahụ kwuo ekwe. Ụfọdụ na-eji ekwe, ụfọdụ na-eji ọkpọkọrọ ekwe ma ọ bụ ogene. Ọbịa ojebe na famili ahụ eziri ozi ya ji esi ozi a, o ruo ebe ahụ kwuo ya Ifeanyị Udekwe na ụlọ asịsị ya bịa sie gị wepụ aka enwe n'ofe maka o nweghị aka mmadụ, gị wepụ aka n'ihe ị na-azọ
ma ọ gịkwa nwaanyị emegburu emegbu na be gị na ọ bụrụ na e nyekwara izu na asaa na ọ bụrụ na imere ya ihe egwu mmụọ kụọlụ ịgba akwụkwọ ekwu ya nwụna. Ịmara etu a the prophet of the old etu esi wee kwute na Baịbụl na onye ahụma na anọkọta ịta jekwuwe king Ahab tezie ya ozi etu a ka ọ dị n'ala Igbo. Yes, mana ndị ụka bịa rie ndị be anyị rie ọtụtụ ndị mmadụ bụ amụma ma hapụ ya kọrọ ọzọ jewala. Ụfọdụ ndị ọ mara ama ha je tụwa isi ya n'ụdị ụka na-emeso n'ụdị na Jizọs si ha ma Jizọs mana amụma dị dabe nna ya. Ifu onye na-egbu dime amụma mmadụ tres ya ikwu ma ọ ibie ihe asị ya afọ na amụma adịbe nna ya ma ọ bụ nne ya. Etu a ka ọ dị. Mana ọ bụzi instead of ịprofesizi amụma ọdịnala adịbe nna ya o were otite enye Jizọs ndị ụka ọbịa ebe a ka e nwere nsogbu. So at the stage ụfọdụ ndị adọzi interested nke egwu ha na-agbakịta ahụ egwu agwara ụgwa and ọ bụzie na o jezie kụwa amụma tibe Jizọs ndị ụka ọbịa ọ madịzi ile etu o kwesịrị ịdị maka na ọ dị ejezi ozi mmụọ si ezie ihe ọ ga-emezi iwe oje gwọtazie igbugbo ma ọ gwọtazie je rie ose na abụ o ji afụ ụzọ wee adị abaịdịrị ọgwụgoro agwụtago ọgwụ wee adị na ya bụ onyinye onye a menchazi ha chọrọ ịghọtara ya. Mana ọ bụrụ na etu o si gboo ọ ya agwa gị nọ ndị mmiri ziri ya ọ bụrụ n'iyi ziri ozi example etu a Ugochi tụbọrọ na tempụl anyị nwere arụsị eze nwaanyị akpọrọ iyi eji nke nwoke bụrụ nchagbu ịchọzi ịkpọkọ aha na-abụ ọnụ ọ bụrụ iyi eji na nchagbu na eze nwaanyị ihe eji ahụ nwere ike ịbịakwute mmadụ jezie ya ozi si a jezie onye dị etu a ihe dị etu a jakwa ime and nke bụ eziokwu dada ha nyere gị ume a na-elapsụ efu mmanwụ n'anya na abụ mee gị n'anya efu ya. So mana ụka bịazi rie ndị be anyị ndị niile ihe niile ama mee ya abandọ famili mma na-akụjagba abụma na be ya taa ije na famili a ebe na-egbu na the family ishie tears. Ofu onye n'ime ha begasị m na ọfọ nna ya jikọ amụma ka nwanne ya nwaanyị nụrụ di si ebe ọ ebe si na be di kpọrọ ndị ekpere ebe buru ya etufuo ogesuo ya ọgụ. Famili a na-agwa gị dị mere ebe ka na-agwa gị. The last time m visit the family ihe m fụrụ abụrụ etu o kwesịrị ịdị ma ọ bụrụ na ha mentenụrụ ọkpụkpọ okwu dị na be ha. Mana ụwa anyị na-ebi kịta abụrụ ihe ejegwa mmadụ kọmfọt ọ egbe onye a nkịtị mgbe m pịawa azụ karịala onye ahụ eberezi anya mmiri wee bịa mgbe anyị gwa ihe ha na-ele mgbekwu na ekokpọrọ. So what am I saying? Agwụ inwe agwụ chukwu agwụ gị ị nwere ike inwe kọl mana akpọrọ gị ka ị bụrụ a full time kọl fodu aka na ụkwụ na-eche dibịa na-eche onye ya arụrụ ọrụ onwezi onye bịara ọnụ iwere ntụ na aghụghọ na-apụta ya nnukwu ego maka na o nwere ihe ọzọ ị na-alụ. So na-akpọrọ gị ọrụ does not mean na ị na-arụ ọrụ na ị nwere ọkụ ọda side hustle. Then na agbụrụ awa ụfọdụ ndị ji aka ha kpọọ onwe ha ọrụ mana akpọrọ ha ọrụ. Yes, agwara bọta ka ọ dịwakwara. Yes, Joseph onye Arimatia is not an apostle, is not disciple. Mana ụbọchị ahụ ọ fụrụ Jizọs ndị ụka ọbịa ka o bu obe na-aga na Kokota o ji aka volunteer onwe. So ọ bụrụ taa ka e nwere ndị volunteers ya mana ha abụghị original callers. So but what am I saying? Ha kpọgoro gị ọrụ ihe ndị ọzọ ị nwere gift ya don't overlook them. Don't overlook other things you will call. Like mama personally from day one I don't know me interested na nchọrọ ime gịnị ịlụ dibịa. Yes, I do. I'm interested. Reason matter I'm not interested. Even my father, bụ onye my nnukwu nna nyere ọfọ n'aka achọrọ. He is the one that threw that offer. He sat me down on a particular day. I was like, Father, what is happening? He told me the story. Oh, that story I do an art film. Now the film Apple rejected offer. I want to watch about that movie. It may miss something. You were ije on my YouTube channel. I created offer for movie. About Ugochi to a movie production. You watch, yeah. We are sending it in series.
Very soon, I got drop the movie, the entire movie, na the channel. You got it? So all know about the things I pass through. So man, you know me, Agwu bido to stop wa. In fact, before one was na sick bed, call the regret is in one of some of those things. Eh? Omedo di hot na and also. Then, man, before you know it, my junior sister bido no all what na. Born a lot na Edil Merino Campana Maba. Man, for the fact, no, my sister might throw her away. I gave her a portion, a born a ball. Till finally, most young Maria. Before then, I was doing very well. Out there, Mamma, but they will not believe. Because they came to Buhari in so many places. I'm not need Buhari, no, Buhari Mobu. Can we gather more experience? It's maybe travel to India, no months. So her Jane temple, so her Jane at their feast. Many feasts that age, about upon northern India, agent from Bombay, New Delhi. See about Delhi. Bombay that is Mumbai. This is the Mumbai by New Delhi. See New Delhi by Bangalore. See Bangalore by this northern India, Kulu Manali. Yes, Kulu Manali is very close to Nepal. Who they say about Nepal and Pakistan or northern India. When the Rebawa, or him back, but having with a friend of mine took me to his altar, called me everything about Indian belief and philosophy. From there, he took me to their festival. I went to their festival. So I'm not hearing about in early 2000, from 99, 2000, 2001, 2002. And so Nandi name a program na television and upon my TV council and they made an ABS channel every Friday 8:30 to 9 o'clock with other reverend fathers and some lecturers na or hello seminary. So I'm one of those things who undergoing trainings. Messi go out other spiritual books read teacher. Yotalia, my Barazulu can mention one now. Yotalia, but I'm only hearing now to face. I took my time, I read Bible 3 good times from Genesis to Revelation. I belong to Catholic Charismatic, I belong to Bible Society, I belong to other Marian societies like Bogatan Society, Region of Mary, Rock Rosary, St. Anthony of Padua, and St. Jude of Tarsus. All these years. Sometimes man and cat, no channel can sit and captain. Here now gathering experience. I'm only here now with this. Then when we say how I buy business or the water drilling company, I registered my company for Lanton Integrated Limited year 2002. That is 21 years ago. I was doing well. I became the youngest boy at my early 20s in with drilling rig. Only my hair with drilling rig. That's what I'm on my own. My office is at 105 on Ocho Road. Any talk and call my history, okay, where I started. It wasn't my intention to Ibudibia. So from there, among what is happening, I later traveled to India. I came back. I located to Abuja. I started IT business. I opened shop. Even they left phone accessories, repair phone, repair laptops, and rest of some of them. From there, my money grows. I began to sell wholesale. I go to Lagos, to Alaba, buy those laptops and those chargers and cartons and whatever. I was doing well. I have shops. From there, I began to go to training, programming trainings, networking training. At this stage, I became an executive director from my networking company. No need to call the name, from Philippines in Abuja. Then, before then, during the good luck era, I began to import laptops, use laptops from US. Yes, I started buying from eBay. From buying on eBay, I now find out some companies, recycling companies in US. I began to buy from them. I have not been to US, but through the online training and how to know genuine sites, I began. From there, I made huge amount of money from selling that used items, laptops. From there, I got the contact of importing from China, both mouse, both charger, both all this, the peripherals. Used to buy it from China
I've not been to China, but I used to import their goods. Once I bought them, people will buy. I make use of platforms where I sell my products. Once I offload, people will just come and buy it. Even some people inside Abuja, inside Wusa Market, and other from Niger State and the Nasarawa, they will come and buy because I say cheaper. I believe in the fast turn up. But those laptops, sometimes I will use 5,000, 10,000 to sell one. And then sometimes I will sell like 10 a day. So I make huge amount of money. That's why I used money to build my bungalow and tenant house in Abuja. So I was doing very well. So all these things was like revolving. Huh? Till what really happened? I accepted to do this work when something I cherish so much crashed. But then I'm saying I should not worry so much. That what happened is for me to granny roll. It's when my marriage crashed. Can you put that? And you were some back and car carry go. Why can you wait for the first time? But they have an to tell my offer. Now solutionable one of them. No one thing they could do yellow ball. Now I should leave everything I have in Abuja to my ex. I left all of them. Better. Some of the more, I'm the one now, whatever I might think that I've lost. I'm ready to cover all of them. Truly, they kept to their promise. I'm not lacking either. So what am I saying? What I'm saying is until today, I still have passion in helping people the way I even did. Because when I was in Abuja, I created so many companies. I have a Noble Success Computers. I train upcomers, programmers, people that want to learn all manner of computer. Is it CorelDRAW, Microsoft Word, Excel, PowerPoint, and rest of them. I train so many people, even programming language. We normally teach that time hypertext markup language. That time, my JavaScript and the PHP and so on. You understand? We ran into consulting firms, writing proposals and rest of them to help people. So by so then, we gather so many experiences. I register so many business names, doing legitimate work. So now, of last year, hopefully it's the morning, all the things I normally teach, that I will put them into action. That's what brought me into a movie. Now I've done what I'm supposed to do, register what I'm supposed to register. Yes, Ugochi to do a movie production is in charge of our movie productions. So you can, from henceforth, we'll be pushing our movies. Only one actually watch concluding part of the rejected staff should go to Ugochi to do movie productions. They watch. Yes, I will 11. I post go season 9 na this platform, my WhatsApp platform. Which season 10 will not come there. Season 11, the concluded part will not come there. So if you want to watch season 10, I will post season 10 today. So if you want to watch season 10, later today, go to Ugochi Tubelu movie production. Subscribe. You watch 10, you watch the last one, the 11. Then minus there, I will do a YouTube platform for movie. I will more when Nollywood ordinana movie, Nollywood. Sorry, Nigerian ordinana Nollywood movies. Here we can watch our series. Then we go to a movie production. You can watch our videos in full. So this is two platforms again where our videos. Everybody can watch. Henceforth, you will not be seeing posting videos in this our platform, our YouTube channel. This one is for teaching, but for movies, you go to our movie platforms. Yes, all information to can. Then, you check on we had in there, a material was around. So, more personally, it pleases me to give other people platform to excel. Then, well, gift for editing, DOP, that's camera of a thing, everything, continuity, and everything. We're able to learn all of them in our new vision. Can you see about in what you send the message in WhatsApp 0805 7837 672. I repeat 0805 7837 672. Yeah, guys, yeah. Okay,
n'ụdị oge a. Echi niile bụ Tuesday 9 o'clock n'oge awa nke eziokwu. Ya gazie, metụ aka na share button ka ihe nụrụ tata wee balụ nwanne gị. Daalụ.